This oyoko meter, second man there, spoil my pulpit. My pulpit, take this. Ah. Bishop. My people, I greet you once more. Ekelekwa m unu. Please, my herald and the damonen. Was ich mache heute is comedy. Comedy in the lighter mood. Ịma onye araba si na anaghị like mix up, but mgbe e butere mmanya, ya ewere Coke mix ya with Fanta, ṅụọ rum nọ n'ime ọgwụ mix up. Amarakwa m onye eji kpọkwa m ebe a taa. Biko, kee nwaada ahụ asị na-eme ọ nọ ebe a? Ọ nana. Hey, ife eme m n'ụbọchị taa. So biko, ọ nọ ebe a? Biko, kwuru na mba ka anyị fụrụ gị anya. Hey. Ọ ka anyị fụ. Hey. Hey, yeah. Hey. Unu tụọrọ m Jizọs igwe. Unu tụọrọ m Jizọs ole ife dị mma. Hey, nwata dị mma, ntutu ya topụ n'ebe. Nwata dị mma, ntutu ya topụ n'ebe. Oyoyo, sister. Hey. Kezi fada nwa kalụ ka n'ụbọchị taa, kezi ife ọ kpọrọ afa ya? Mba, echetaghịzi m ife isi na afọ ya bụ, anyị si na afọ ya bụ onye mba nụ. O nwere ife ọ kpọrọ afọ nwata m isi anọ, ọ sị na ọ bụ onye mba. O nwere ife eh? Ehe, onye nwoke. Ọ sị na afọ ya bụ Lotachi. Na praise the Lord. Ị na-afụgoli elu. Sister Lotachi, ị họrọkwara ife dị mma. Ife m chọkwara ịgwa gị nọọsụ bụkwa nọrọkwa ebe ị nọ, biko. O nwekwara ndị na-ama akwa abụọ. Hey, ndị a na-ama akwa abụọ, eh. Ife fa na-afụ ka m sịkwa gị, ọ bụ ifuru ndị a na-eme, ndị na-eme ama nsogbu dịkwa. Nsogbu, ọwụrụ nsogbu, nsogbu. Biko, ị na-elotakwa chi, na-elotakwa nna, because ọ bụrụ na nna nọrọ ya akpa nọ ebe a taa, ọ bụ eziokwu. Ị na-elotakwa chi, na-elotakwa nne. Reverend Father onye mụrụ ya. Hey, Reverend Sister onye mụrụ ya. Nne, ihe dị mma ka m ga-enye gị. Ayama, ayama, onye a na-adịrị mma. Ee, mama, ihe dị mma ka m ga-enye gị. Ayama, ayama, onye a na-adịrị mma. Na ọbụgodị ya na ọkwa ya, ọkwa ife a na-eme n'ụta, because ewezụga mama Lotachi, o nwekwa ya amụ onye Lotachi. Ọ bụ eziokwu. Ọgbụgba nna nna ya emere ife o kwesịrị ime. Ya ka ya biri ime, ghọtago? Ife a m na-akọkwa gị bụ ebe side anyị nọ enekwere anya ebe a, ịma ife m na-akọ, ndị a na-ama akwa. Nsogbu dịkwa, eh? Nsogbu dịkwa, nsogbu dịkwa. Nsogbu dị na N'ihi na o nwere ofu mbọsị, ofu nwaanyị e wee bịa, fa na-eme Women's Day, o wee ligoro na pulpit bido ikwu okwu. Ọ sị, "This is an address by the Young Women Organization." Ewu, ofu nwoke nọ n'ebe a sị ya, onye ara n'ebe a sị ya n'elu onye sị, ọ sị na shut up, si na ewu young woman n'elu ya. Ọ sị nke ahụ ndị difa gosiri na na ebe a na-akpọ anyị young women, ndị dọkịta arụgo nji n'obi, ndị na-agba ọkpụkpụ agbaala ukwu, ndị na-eme etigwosi ya nafa, nke bụ na fa aga apasịkwa tufu ọzọ n'ụwa chacha. Maka enunu sister, ọ ga-apasị tufu. Kpọrọ m na ya ga- ọ kwefuru ụmụ nwoke. No problem. No wonder mfu ndị fada m na-respect ha. Ikpeta ahụ ọ bụrụ ọkwa ofu nwa aka ibe m ji eje kpọrọ nwaanyị dewe n'ụlọ nsọ. O wee rụzie ụbọchị ha gara ime anniversary. Onye nwụ na nwata nwaanyị ejikere chere nwoke ya na-abata n'ụlọ ya sị ya, "Ah, ọ dị ka ị mara na today wụ 5 years anniversary of our wedding." Iwe jebe nna nwoke anyị asacha ahụ pụtanụ. Ọ makwara mgbe nne ya na nna ya mere anniversary ma etere ya ofe onugbu dịka ndị sister tere n'ụbọchị taa. Asịkwa mfa kechiere m nke kechiere m ya. Asịgo m ya ya kechie nke m ya eli n'ụlọ maka ọ dịghị ofecha. So nwoke a na-eche na nwoke nwaanyị ejikerecha, paint ọnụ, paint imi, kolo akpa, ebee ka ha na-aga? Restaurant. Elichago nri na-anata na-egori na-anata e apụta ofu ebe, nwoke ibe na-ele anya na primary school ya ebe ya obe. Ah, nwaanyị asị ya, "Ah, darling, I understand, I understand. You know, right there at that primary school, you made your first love to me." Ah, ya che na ya nwoke na ebe nwoke tie nwoke asị ya, "Leave me alone. When we were coming out from that primary school 5 years ago, your father blocked me. And he said, if I don't marry you, that he will put me in jail for 5 years. Darling, I would have taken that option than to continue." Praise the Lord. So, ọ bụrụ ka na-afụjukwa anya. Dali, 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 dali. Ozugbo fa dropụrụ one, ha ekuruzie nwafa n'aka, nwafa aghọzie dali, ghọọ sweetie, ghọọ honey, ha echefuo nwoke, chefuo ihe ebitere. Ọ dịkwanụ mma ọsọ. Ndị fada, unu nọkwara ebe unu unu elekwara anya ebe anyị nọ. Praise the Lord. In those days, mgbe anyị na-etofu, o nwere ka anyị si na-eto, ọwụzi these days. Mgbe anyị anyị na-aga secondary school, mgbe anyị na-ebido arọbi arọbi, ehe, o nwere fụ nwa baby mụ na ya na-adị na mma, a sịkwara na mba. So mgbe awa nchịchọta ya rutewe nso na bepa ma agụwa onye ahụ Chineke nyere m o, ị nọkwa ya, onye ahụ Chineke nyere m. Mommy, mommy, ịma anyị nwere lesson by 4, anyị ga lesson. Ya buru akpa ya gafee, ya ga lesson. Afọ nna amara m na nne ya nọ n'elu upstairs, ya enye ha ya ya masị anyị kefe. Ụbọchị ọzọ m apụta, ana m n'etiti unu magụrụ, ana m n'etiti unu. Ọ sị, "Mommy, ịma na teacher si anyị kpatara ya nkụta ụbọchị taa." Ya etipụta oru nke ụbọchị ọzọ m bịa na-agụ dịtị na-abịa gụzie nke m gụrụ pụta, ama m na m lie echere na dọ. Ezigbo m gụchara na-apụta, nne etie ebe nsọ nweghị. Ọkwa na etu a ka ndị nne anyị si na-protect anyị those days. But these days it is no longer like that. Ị ga-afụ nwatakịrị ya bịa na ndị ya ego, a sịkwa anyị zụọ tepu, get out there. Ọ bụrụ ibe gị na-aga achọta ndị a bụrụ ozu. Ọkwa ife anyị na-afụ n'ụbọchị taa. Ndị fada, biko gbakwafa na ọdịrị ọzọkwa mma na otu anyị si bido ahụ bụ otu anyị na-ahụ n'ụbọchị taa. Ka Chineke mezie okwu n'aha Jizọs. O nwekwara ụbọchị ọzọ ịnọ mgbe m lọtara n'ụlọ anyị one day, o nwere ụmụ nsogbu na-achọta m mgbe ahụ. Ha koro akpa ha bịa, ha bịa, ma mother na-achụfa. Ndị nne na-agbalị o in those days, ọ bụrụ ọzụkwa these days. Ya na-achụfa, ya na-achụfa. My sister agbaka one day, "Mommy, leave my brother alone, he's a man." My mother say, "Look at you, you are ifrofa, ifrofa." Ya sị ifrofa, okay, ifo ka ha si aga. "If I no kill you, I make you." Biko, please, if somebody does not kill you and make you poor, are you living? O were one day anyị na-arụ ọrụ fụ my chef in the office, asị m, "Bro Darlington," asị ya, asị m, I need an Africanish flower. It's Africanish flower for us. That is global Africanish flower. That's what he said. So, now we can come, come, come. I want the original. I don't want artificial. Upper sister ka m na-agwa ife a, maka ebe anyị nọ udo dịkwa ya, the other side nsogbu dị. Onye ka m bịara ofu mbọchị gaa kpọta n'ofu nwa riri address na ịma akwụkwọ ka anyị na-achọ, eche ma achọtara m onye na-achọ akwụkwọ. Nna nwoke ibe m ruo n'ụlọ sachaa ahụ ka ọ na-apụtazi na nwa agbọghọbịa atụrụla wig tụpụ, were nke office dị n'aka, were nke ọ bụ wepụ. Nna nwoke mepụrụ ụzọ na-apụta ya ọsọ. Ndị a na-amụ osisi ugbu a, ma ndị nne, ma ụmụ agbọghọbịa, ma ndị na-eto eto, artificial Brazilian hair, artificial finger, artificial petit. Even here I get artificial. Onye ka m sịkwa, lekwa ka ede, lekwa ka ede, elekwala anya dị saa maka ebe ahụ ụzọ adịrọ echeche. So biko, ana m ayọ unu, ebe ọ Chineke mere unu bịa n'ụbọchị taa, ihe ọma mere DDL ya mepee n'ezinụlọ ọnụ n'otu n'otu n'aha Jizọs. Ihe niile unu tiri aka na Germany na-eme, a masị ya gaziere unu n'aha Jizọs. Ebe ọ bụ na Chineke mere kpọtara m Fada Sejus na Fada Ọfọka ebe a taa, ndị mụ na fa nọrọ na mgbidi parish in those days, m wee fụ ha face to face n'ụbọchị taa. Sister Natacha, ọ ya adịkwara m gị mma. Afọ m Sister Claire, ọ gbara gị ọ gbala ọsọ far back, Amuta Amuta parish. That was there. Oh, you're from there. No, I know she's from there. You know she's from there. Hey, may this laughter be permanent in your life. So, ndị be anyị, ọgbakọ osi family n'ụbọchị taa. Isiokwu m abụrụ onye nọrọ ebe ọ nọ, ebe ọ na-anọrọ na-agụghị ha. Ogbonne m elu onye iwe na-ewe ewe ya. Ka Chineke mezie okwu. My name is Darlington Once more, the only man who has no problem in this world. The only problem is that I have no problem. Well, Ovuleria Uredianwo. Ah, this is my Ovuleria Uredianwo, but the ọcha mere m arrest. Ịma ije anyị na ndị ọcha. Ije anyị na ndị ọcha. All do me, I do you, God no vex. Yes. Do me, I do you, God no vex. You get one day, onye gidere m nsogbu, nye gide m nsogbu, join the top. Her name is Nsogbu, for your information. This Nsogbu in my house. So onye gidere m nsogbu, one day mkpụrụ akpa m si achala m. Ya sị m oke ege. Mkpụrụ akpa m pụọ. Nna m rụzie na lift, mgbago m agbada. Nna ka m tụpụtaziri ụkwụ na-achọ ịpụ, ama m na o si na balcony na-ele m, ya sị m, "Wait there, you will bury me before you go." So ya gaziere unu n'aha Jizọs.